ọ bụ na ị kwadochara ibe mmụọ gị wee bido wee gwara gị ibe bụ ị na-eje ga-adị gị ezigbo mbọ na-asị gị pụkwa na awa asidenti gwasaa ọ bụ na iwu bụ na ihe ejelili were agwa kọmandị ava gọvanọ ịma nwa asidenti n'ije anyị na-eje gbanwe ga-eji aga maka ọsoro gị data asidenti o no need the command from you. What of you one accident? Oburi rebuke, I reject it. And Oburi I reject the blood of Jesus. I call myself with blood of Jesus. Order alu. Chawa. Even when Kachacha Tulu Egu Aqua. Command up in the was about wait to Aqua. But I know sister. Chova Aqua. Agbawonge no nwere dibie ka na rank anyị alụrụ ọlụ gị ọlụ ọ nwere ndị bụ na agaba ga-eji wee lụọ ọlụ wee lụta ya o nwere dibie ọbụla ga-alụrụ ọlụ lụta ya ọlụ mmiri ka m na-ekwu o nwere dibie ga-alụrụ ọlụ mmiri lụta ya nọ nga ba lụọ ọlụ onweba ibeba ga-alụta ị mana ndị dibia niile abụ na alụrụ gị ya ị kachaba na rank ọtị n'ime iti onye ka gị na rank ime iti onye ka gị na rank ọ lụrụ anya ya alụta ya